Hello Biafrans and lovers of freedom. Welcome to Biafra Battle Cry TV, under the leadership of Motsi Nnamdi Kanu, IPOB leader. Subscribe for diaspora resistance, justice advocacy, and cultural awakening. Be part of history, every voice matters. Watch as everyday Nigerians speak truth to power and rally behind the hashtag #FreeNamdiKanu movement. What told you, Mania? Eva Melono. Or what told you, Mania? Ihe meloji wee gbatoju m anya bụ na ama nno ya eme mana o nwere ofu ihe nchọrọ ka m gwa ndị Igbo tata. Ị bụrụ onye Igbo gee m ntị n'okwu m dị ezigbote mkpa. Adị m ekwu enyi ha obodo buo ihe ha jiri were dị ebube nke obodo ahụ agwụna. Ọ bụrụ na ndị Igbo gee ntị ha afọ ihe na-eme n'ugwu Hausa, ndị Boko Haram, ndị bandit, ihe a na-egbu n'ugwu Hausa, onye abụ ihe ha kwadoro n'ala Igbo a ka a ga-eme ya. Kedu onye kwenchiri that war? Ọ Maazị Nnamdi Kanu. Nke a tụrụ nga na ya nọ na ime sel na ndụ ya niile were west ya. O nwere ibe m chọrọ ka m gwa ndị senators anyị nwee. Unu firi n'ebe ahụ unu nọ na onweghị ibe Maazị Nnamdi Kanu na-emenwuru unu ebe ahụ. Ka anyị bido na nnebe anya onye ọwụna zọwa onwe ya maka na ọnụ na-ekwuru unu nọ ya ka a tụrụ life jail. Ndị House of Representatives unu afụghị ihe melụnụ nwanne unu ka eji na DSS for how many years. Ndị senators ndị anyị nwegasịrị na Abuja ma ndị nwere ọnụ nwesịrị ego onwebeghị ndị muvuru ije baba n'ebe ahụ eji bigo so bụrụ na unu nwa na-aga ebe ahụ eji evisiti vidio na-evu unu na-aga na-evisiti ya. Ndị a marụ na ha ịkpa nwa agụ aka n'ọdụ bụ nwa ka a na-achọ. Onye ọ na-agbachichicha nkịtị anyị enweghị okwu ya dịbarị Chukwu. Then another one na-achọ ikwu tata bụ ịbụrụ onye Igbo gee m ntị. Ị na-eje ụka bụ onye Yoruba. Ị na-eje ụka bụ onye Yoruba hibere. Ha nwee head office na Yoruba. Ha abịa n'ala Igbo anyị nwegasị branches kpọkọrọsị ụmụazị be anyị gogasịrị akwụkwọ. Ụmụazị akwụkwọ ekwe ọgụgụ mechaa ha pastọ n'ala Igbo anyị. Ha na-ebukọ ego dị n'ala Igbo anyị na-ebunara ha na Yoruba si na ha na-ekpere Chukwu. Taa anyị ruo mgbe a ga-apụta kwuo eziokwu ị marụ na ndị ahụ devils. Onye Igbo anyị ọbụla na-eje ụka bụ onye Yoruba hibelụ. O nweghị ife ị ga-ayọta n'ụlọ ụka ahụ. Ọsọbedị gị na-ekpe n'ala Igbo anyị. Ndị Igbo anyị kwesịrị ikwit n'ụka ọbụla ụka bụ onye Yoruba hibere ya. Ndị Igbo anyị kwesịrị ikwit na ya. Ka emegodi ya 1 week ka these pastors ndị Yoruba manụ na ego ndị Igbo ka ha ji agba private jet. Chọba n'ụlọ ụka ndị Igbo nwere gaba n'ime ya. O nwere onye si eje n'ụka gabanụ n'ime ya. Igbo kedu onye mere anyị ibe a? And another thing na-achọkwa ịgwakwa unu bụ ụmụnne m ndị na-alụsisi unu na Lagos. O nwekwa anybody nsị anyị alụ n'ụlọ rụbanụ mansions mana maranụ na unu rụgasị na Lagos. Factory unu rụgasị na Lagos nọ ya ka eji wee mee campaign 2027. Watch and see ka unu ma na okwu a na ọ bụ ihe mere eme ka ọ bụ ihe mere eme. Na dịsị okwu a m na-agwa unu gaa nọ maka ya somewhere 2027 a na-achọ ịbai. Nwanne anyị nwoke Peter Obi pụtakwa na that election malụnụ na unu nọ na Lagos ma ọ 30-story building na bulldozer ga-ebutusi ya. Unu nwa ka a ga-eji wee mee the campaign. Unu chọọ ka anyị kwa anya betting. Watch and see 2027 ka unu confirm ihe m na-ekwu. Nke onye eje na-alụ oburu na Lagos mgbe emekwunu aka m na mebenu etigo m mkpe for years
o nwere ụgwọ unu kwụrụ m mana 2027 many mansions enwere na Lagos ga-adị down. Ole si nu emebe campaign unu niile abai flight na tabe ezukpo ibe niile unu nwere na chop oyibe a ga-eji unu maka a ga-eji m ya nwanne unu nwoke unu atụ nwa ego onweghị ihe unu menwuru nwanne unu nwoke nya ka atụrụ aliri na-egbu m mana ife m nwere egwu unu bụ ndị Igbo ọnụ na-ekwukwala anyị ndị senators anakwa ha ekwula anyị House of Representatives ha adịkwa oke ya ndị gọvanọs anyị nwere adịrọkwa ka ya ofu ọnụ ahụ egbe na-awa ọgbafu nwa anụ ụda ya ọya ka atụrụ life imprisonment ka anyị na-ene ụlọ anya ka anyị mara na ihe ya emechaa mee mana onye na-atọ ọchị onye ọnwụ na Chineke nna aka Chukwu dị n'ahụ ya ịtọ ọchị ya aka generation gị niile na-abịanụ enwere nke ga-anọ n'imi ka Chukwu gọzielu m unu.